Okporo ụzọ kilomita ya dị 1.7 n'ime 2.5 kilometers bụ Port Harcourt Road dị n'Onitsha bụ nke etegoro mgba Kolota. Onye nta aka anyị n'ọgbọrụ Ngozi Obileri gagharị n'ebe ahụ ịmata ka ọrụ si gbatakwuru wepụ na mgbe ABS wuchiri ahụtara ndị ọrụ nke Ferrotex Construction Company ka ha na-arụ ọrụ ha n'ikem na-emekwazi ihe ndị a na-atụ anya n'aka ha ebe ọrụ na-agakwazi n'okporo ụzọ ahụ n'ozuzu oke. Kere ka akụkọ nha n'uju. Akụrụngwa eji arụ ya bụ ọrụ bụ nke ahụrụ ka ọ na-abatagasị n'ebe a na-arụ ụzọ ahụ. N'okwu ya na ya bụ ọnọdụ ka onye project engineer nke ya bụ ụlọ ọrụ bụ Maazị Ola Kings kọwara na ha na-agbalịsi ike ka ha na ha rụchara ya bụ ụzọ na izu ụka anụnwa. Engineer Kings kọwara na ụzọ ahụ dị mita 10 n'obosara ma nwekwa ebe ụkwụ si aga na ya na mpaghara ya na-abụ. Kọwakwa na Kolota ha wụrụ na ya bụ ụzọ dị sentimita 6 ha mezie ya ọ bụrụ sentimita 5. N'okwu ha dịgasị iche iche ka onye isi J Goodwill Motor Park Onitsha bụ Maazị Chinonye Ezenwa na onye isi God's Favor Building Materials Onitsha Maazị Ignatius Ejike kọwara na n'eziokwu na onye nzọpụta abịala na Anambra steeti. Kọwakwa na ha na-ahụ nnọọ mbọ ahụhụ ha na-ata ugbu a karịa oge gara aga ọ na-abụ ha tasịa afụfụ nweta ego ha were ya rụzie ụgbọala n'ihi ụzọ adịghị mma. N'otu aka ahụkwa ka otu nwoke na-anya keke bụ Maazị Anthony Onyemechi na Nwaada Chidiogo Nwaogbo nọrọ wee too Gọvanọ Chukwuma Soludo maka imejupụta nkwa o kwere oge ọ na-achụ nta vootu ma kọwaa na ha na-enwe nnọọ nnukwu aṅụrị n'ihe ọ na-eme gbasara ịrụ ụzọ dozie ya ọdụ ka ọ ghara ịda mba. Ha nọzi n'oge ahụ wee kwe nkwa inye ọchịchị Gọvanọ Soludo nkwado pụrụ iche nke ha kọwara na ọ bụ n'ihi na ọ na-arụ ọrụ ya nke ọma site na ụzọ awara Port Harcourt Road nke dị n'Onitsha. Abụ m Ngozi Obileri.